Imperial philanthropic family. The imperial philanthropic family. Philanthropic family, the imperial. Ihe nji ekwu okwu maka ndị imperial. Otu kajala kaja. Ọ bụrụ ogbeni, ọ bụrụ ọmọk, ọ bụrụ ịkanka, ọ bụrụ olumba nke nna nna ife balọ. Bachasị ahịa pụta kịta dịọkpala unu na ahịa ala gị nwa na onwe ya aka kwụchapụrụ na biznes. Ihe ahụ obi nwanne na nwanne. Ihe a bụrụ otu ogbeni. Ihe ahụ akwụruo ụlọ nke a n'Igbo. Ihe ahụ ndị na-echetara ụmụ ogbenye ya eri ife. Ọgbara akụ n'anwụ n'ojoto. Ọgbara akụ n'anwụ n'ojoto. Onye bụ national president chairman. Onye na-eri eri ka a na-eme chairman klọb liberi. Ime onye aka gọm chairman klọb atachie. Ọgbara akụ n'anwụ na-eri eri o nwere obi onyinye. Ihe ahụ ndị bigi man chịkọrọ onwefe ọnụ kwuo na ego vakpa na-erigo nne ka mesi ofu ebe na-enyere obodo aka na kwanụ mighty na ụmụ uchu Julius Berger practice ọsọ obele chukwu ọ na-anọrọ onwe in a complete suit. Ọgayala chileze na nwa na-enu ọgayala na-enu ego na-enu ndori na-enu ndori mighty ojidola eju ụlọ ibie na-enye naira okwuo na o tega aka eribelu naira ka nya baka na dola ibe ọ na-enye onye ahụ $100 ofu dola na 175,000 o wee nye onye mkpụrụ 30 pịkọ ego eji wee mezie akwa na this period. Mighty a full member imperial philanthropic family akwa ngana fa kajala kaja ọ bụ na ị nọ n'otu mana ị nọ n'otu nke a mmadụ na ife siri ike n'otu ị nọ maka na aka na-enye enye na ọnụ na-eri eri ka ama imperial philanthropic family vasulesu gbaba vasulesu gbaba ọgara chiezo na n'ikpe ego fasụlụ onwe fachi iwu ova iwu mbasa ọbụla tifolu n'igwe ka ego na-eme multiply ịgbara akụ na-aṅụ n'ochoto ọgara chiezo na n'ikpe ego president zuru president na-eri ive ụmụ bụ ya na-enye anya n'ọnụ mana eme onye aka gọm chairman klọb atachie maka na ọma nkwe wepụta ka onye ọzọ rie ọma gwekwe ka ndị nwere nyekwe mana ọgbara akụ na-aṅụ na-enye onye bụ eje okeshọn ọgwa ndị klọb si nyebe na ife naenu ka a na-efunye ego lapas by lapas kpọọ papa gwa na ọ bụrụ otu ọ banyelụ 1992 bụ ihe a maka na nwere ike ọsị na ndị otu anya ọwụlọ ndị otu ibe ihe a kụruo ụlọ the sandboard adreesị obodo ajụwe mmadụ ụmụnne ọbụla obodo ọbụla ijelụ ofu onye n'obodo fado na this club 150 members. If na-enye na each occasion about 2 million 150 times